You want this video? The Tomaka share button to surround this video. 100 do kamukunu ye chakasianya. Well, no. I carry gugu na miami. You other go. I carry go mu mother chakasi almanya. So you go to no Father Mbaka. On the say happy God. As we go, you should leave God to judge. Really? So you go to no Father Mbaka. As we go, you should leave God to judge. But all another person, you will be in a better position to judge him. So don't you think that it's better you also leave Evangelist Ebuka Obi and leave other pastors for God to judge them? You know what I go? This selective justice unu na-eme na Facebook agbago munu onye nyekwa ezigbo nsogbu ọhammuka unu na-ebere because ọhammuka aba na amụrụ ọkpọ. You know what I go? Agbago munu as Christians learn to respect other people's belief even within the same family. It cannot take anything away from you. That you are a Catholic does not make an Anglican less of a Christian. Minus Anglican, minus Catholic. Malukwane will other denominations, and all of them are worshiping the same God. In the sense that all of them are worshiping the same God, their leadership also varies. If put on a Catholic church, and when the Reverend Fathers, where bishop, where even in a put on an Anglican church, and will bishops, where Reverend I will, put on a Methodist, they have the same. Even other Pentecostal, call them Sabbath and all those things. How will different hierarchy? All these ministries, they have their different authorities and hierarchy there. Respect all of them the same way you will want another person to respect your own clergyman. You think it is right for you to come to your page and by the way, let me even put it this way. You know that go? Let me even put it this way. Chineke wunya na odelu mmadụ. Nya wunye na call mmadụ first. And how I choose to answer that call is none of your business. You know that go? It's none of your business, provided I am drawing souls and winning souls to Christ. And you cannot throw away the fact that Zion Ministry has drawn millions of souls to Christ. Is that not supposed to be the ultimate? So, I prefer as a Christian. So I don't understand the moment you follow for the Mbaka. If my anger, those fake. Nde do good na me Evangelist Ebuka Obi nka Evangelist hancha nde do kwa good na afebe ola fa Mbaka hancha ni na masata ezugo blah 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 hapuchuku, let us leave God to judge. So you people tagokita na ya hapu God ko judge ya nka ha one, then another one. So Evangelist Ebuka Obi wonye ya wo ya mmadu afa ona interpret you n'ụzọ mmadu 100 ọ na-agba. Mana Father Mbaka mo another person kwuye apụtazi ebe bịa kwuna ọkpọ mmadụ afa ụnafu bụ odife nwata jụrụ na nne ya ya alahụ ụla bịa lahụ ka mfụ. Nwata jụrụ na nne ya ya alahụ ụla bịa ka ịlahụ ụla ka mfụ ya rie mkwuri anya wele disturb nne ka ọ gara ịlahụ ụla. Ana m ajụ isi wegegege ndị dụka ya nọrọ anaghị ana isi wegegege ndị dụka ya nọrọ anana until bosun ye respect you respect people's boundaries the same way you want other people to respect your boundaries. You other go look at reputation no father ke na akwa afa mana no father jene disrespect another clergyman, jene disrespect another pastor. Don't you think na etu ahụ si we doctrine on nturu si respect father not the same way can ndozo si we doctrine and the one to has respect onye sifa the same thing with Anglican church even no. I am asking you, look at the other day Evangelist Ebuka Obi we crusade na South Africa. An Anglican priest received his miracle. Did you hear any noise among the Anglican church? Did you hear any noise among the Anglican church? You will not hear anything. You will not hear anything. How can you not be happy
that you're even na Reverend Mujira another place without salvation from the same God I need and worship. Did you hear any noise? There was no noise. Everywhere but quiet. Imagine no a reverend father or a reverend sister never. Kakita o kada afiafio ona azo ona afiafio ona azo ogono do na efa owuzukwu tuchukwu aka na efe owuzukwu ose nigba ka onye ọwụna na-agba. Ọ da na ebe Evangelist Ebuka Obi no, you will be the judge. Olu na ebe Father Mbaka na say let God judge. Ezugate na these two people ọnụ. Really? Father Mbaka will right ịtụfu okwu. Ekwu onye ma na ọdụ kiria ngụnwa ma kiriari onye ọ na-agba. Ịma kiriari onye ọ na-agba. You know clearly who he is talking to. Ekwuzie ye ese ọkpọrọ mmadụ afa okwu a na-asa anya ọkpọrọ mmadụ ya ekwue. Ọkwa okwu a na-asa anya ọkpọrọ mmadụ ya ekwue. Mana Evangelist Ebuka Obi ta ha acha ma ịmalụgo onye ọ na-ekwu. Last time Engineer Chiwike kwuru about enyunya afro na miro even without calling anybody's name. Unu niile assume go onye ọ na-agwa ma nwa ikuku ha. Unu niile akpalụ ma amụwo cover epistles. Even by afa. Evangelist Ebuka Obi kwuo okwu from Enugu unu niile amasta. Oduka ya sị na ọsọ Reverend Father Ejike Mbaka wo the only Reverend Father no n'Enugu. Mana ụna azụmụgo onye ọ na-agwa mana ekwuzie nke ekwu onye ọdụ clear na onye ọ na-agwa ọ na-asị na ọkpọghọ mmadụ afa. All the same thing ka ndị otu Matthias na-eme. They think that they can come out to call the names of pastors go the moment ịkpọrọ Matthias ofe ka afa ha master o nwere nke dere message na inbox Osimezugo stop talking about Matthias. I want you to write Jena comments, in fact, Jena inbox eba hiderumife. Delumu nothing less than sentence hayado and nothing less than 500 words. Tell me the reason why Chineke ayeju weko. Ezugo stop calling Matthias every day. Matthias every day. Matthias every day. Matthias. Without Matthias, you don't have content. The only content you have is Matthias. Can you tell me the only content Matthias will, if not Ndoka, Pastor Nkaminka, Pastor Nkaminka, Ndoka Minka, Ndoka Yariminka? Tell me the only content he may enjoy from Matthias. If not, so if he is so happy and you are happy for him to make Christianity his content, pastors his content, what makes you think I cannot also make him my content? What makes you think? So the way you are enjoying his jargons, I will one day enjoy my own. So let the sleeping dog lie. You wanna go? And I'm let the sleeping dog lie. When you lose a give a message in car hot or why are you going without Matthias? You don't have got more hassle. No, any over Matthias. No reply. No more do need exist. The pastor need no na afa. Madone reply go to him. Madone reply go to him. I am asking you. Madone reply go to him. He has called so many of them afa. None of them has replied to him yet. Or can I ganiru? Now, do I really need Matthias to respond or reply to me? I don't need Matthias to respond or reply to me in any way. What do I need is reply for? Can even need a response for? What I need is the same way Ojuwene spread those lies. The same way they spread Ezioku. Ezioku abia on account of lies. That is what is important. He doesn't need to respond to me. How many of us here respond to? So respect is reciprocal. Respect is reciprocal. You have your own favorite somebody. But if you could need that and then the mother say more than that in Mbaka, the hand with followers. Olu go na time Mbaka. Onu malona ya happily you could leave God to judge. Leave God to judge. Or half a mother. So tata, the issue of na half a mother. I said it before.
during the time of arranging miracle. We said, now this message now directed here to Zion. Ono say, now hafa. No. So today again, a weku makonya salopa. I take weku. Ono say kwa. Now hafa. But the other day, there was a message from Zion about a priest in Enugu. About a priest in Enugu. Even without Evangelist Ebuka Obi mentioning them, Uno be mention one name immediately. Have you seen? Yeah? He simply said 3 priests Kogono from Southeast Kogono, from 2 from Enugu. Nime 2 out from Enugu. Una single go 1 out immediately, even without it mentioning names. You see? What is this? What is this? What is this? The other time, there was something the Reverend Father from Emene. From Emene. Una conclude to go only from Emene, even without mentioning his names. Eziokwu kaya de go hana asanya onye yekuye okono mmadu yekuye and nkwoye water. My policy in this life is very simple. I keep saying it in all my videos. Emari faho oyawu emeyu oyado mma iwe na achọ ka imeyu onye ọzọ ka ọ swallow ye ịda aghụghọ ịdụ wicked iyegburi mmadụ. In fact, ịchọrọ ka hapụrụ ụwa ka ibiri nnake n'ụwa because emara ife ahụ ịma n'ime mmadụ na ọ ya adịghị mma. Emere mmadụ mana nke ahụ ịma na emeyu na ọ ya adịghị mma meghe mmadụ iweruzie ife ahụ na mamọdụ na ya like na ife ahụ ife nna like ọ karịghị etu a. Mana ọgwụkwọ nọ ka anyị mechisi ụnụ atụ ukwu anụ onwe ụnụ ọnụ aga na-ekwu okwu and ihe mechini ihe ikwu asa ikwu nke nidiri ka asa ihe sachasịcha ya ọfụma. Eziokwu nwife ya na-ekwu onye ọ na-asị na ọ na-ekwu eziokwu onye na-ekwusite eziokwu a onye bilite kọba kọcha ọsị na eziokwu ka ọ na-ekwu onye nke na-ebilite kọba ọsị na eziokwu ịchọ ha ka ndị mmadụ ha etinye ego n'ụwa kwuwe eziokwu mana anyị niile na-ekwu okwu nwecha ndị kpọchara ya asị nwee ndị laikere anyị onye si na-ekwu eziokwu onye rụzie nye nwere eziokwu dị ya mgbafe ime isi respect zieri eziokwu nke mmadụ ka mmadụ wee respect eziokwu nke gị mana ịmalụ na ife ahụ mmadụ believe na n'ife ilu n'okwu asị and ya da confront ya manụkwa na ndị believe kwa na nke uwe okwu asị ya dakwa confront your own. I rest my case ọkarịghị etu a. So anyị ahapụrụ ya Chukwu for ndị sịrị ezugo leave Mbaka, leave Father Mbaka, let God judge. No, God, we have decided to be judging. So let us all be chief judges, and magistrate. So we have decided to be judging. Onye funya kuo, if you see something, you say something. Okari etua, ko dukwe etua, ko de etua.